n'ime mmadụ anọ m ga-akpọ achọrọ m ka ị gwa m onye n'ime fa ọ dị gị ka ọ ya nwa ga-free iwu Nnamdi easily. Nnamdi nọ na nga ọ Buhari? Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu nwa afọ Igbo onye ụkọchukwu ezipụtala ozi ndụmọdụ bụ nke ọ sị ka onye ọbụla hụrụ ya anya aka tụsaa ya ka o rukwuru ụmụ Igbo ebe ọbụla ha nọ n'ihi ihe gbasara ntuliaka ọchịchị nke a na-akwado ime n'ọnwa Febụwarị a nke afọ 2023 bụ afọ 2023. O mere nke a site n'otu ihe onyonyo nke o zipụtara bụ ebe ọ nọrọ kwuo uche ya wee sị na onye ọbụla na-asị ụmụ Igbo ha esonyela n'emume ntuliaka nke a na-akwado n'ọnwa Febụwarị a na ọ dị ihe anọ bụ ihe ga-eme onye ahụ ga-eji ekwu otu ahụ. O kwuru sị na nke mbụ bụ na onye dị otu ahụ nwere ike ịbụ na ọ hụghị Mazị Nnamdi Kanu n'anya. Na nke abụọ wee bụrụ na onye dị otu ahụ nwere ike ịbụ na ọ hụghị ndị Igbo n'anya. Ọ gakwara n'iru wee kwuo na nke atọ nwere ike ịbụ na onye dị otu ahụ anarala ego. Na nke anọ ga-abụkwanụ na onye dị otu ahụ amaghị ihe ọ na-eme ma ncha ma ncha. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Ka m sọ nke a n'Igbo. N'ime mmadụ anọ m ga-akpọ achọrọ m ka ị gwa m onye n'ime fa ọ dị gị ka ọ ya nwa ga-free iwu Nnamdi easily. Nnamdi nọ na nga ọ Buhari? Hapụgoro ya na nga ọ gafee 2 years jụ na ọma nkwa ife kọtụ kwuru. Ọ Tinubu? Akpọnye Shetima ka Buhari wee bụrụ obi akpọ. Ọ Atiku? Onye nke postụrụ ife mgbe nwa maka Christian girl egburegbu ndị befa agbọja ya ha gbọ ya o weli spirit je delete ihe ahụ post ya ndị befa mgbaala. Ka Peter Obi nwanne gị? Kedu onye n'ime ndị a ọ dị gị ka ọ ya nwa ga-asịnwu ka e respect ife court kwuru maka Nnamdi ka nwoke a nwere onwe ya? Ụmụ Igbo, onye ọbụla ga-asị gị ga-atụ na vote at this time in our history, if I know the possible. Nke mbụ, ịda na onye ahụ maọbụ ndị ahụ kpọrọ Nnamdi ezigbo asị chọọ ka ọnọdụ na nga pụọ elu. Nke abụọ, maọbụ ọ bụrụ na onye ahụ maọbụ ndị ahụ kpọrọ ụmụ Igbo ezigbo asị chọọ ka afụfụ anyị na-ata ka anyị taa ya ebebe. Nke atọ, maọbụ ọ bụrụ na onye ahụ maọbụ ndị ahụ si n'azụ na-analụ ego pụtazie n'ihu na-eme omume mmegharị anya with B. Maọbụ nke ịnọ, na onye ahụ maọbụ ndị ahụ aghọta ahụ ifefa na-eme or even all of the above. Mana ebelieve m nọ nke anọ, na onye ahụ na ndị ahụ aghọtara ifefa na-eme maọbụ ifefa na-ekwu. Ụmụnne m, otu oge a eri Azikiwe since 1960 Igbo nwere ofu onye ụwa niile kwụ n'azụ na-asị si tụọ elu nwoke a na nwoke a bụ ezigbo mmadụ. Ụwa niile ha mekwu just to Nigeria. Ụwa niile kwụ nwoke a n'azụ asịsị tụọ elu ya. Mmadụ ncha niile na-enupụta n'igwe. O wee bụrụzie anyị nwa ga-eji aka anyị wee mebie ya. Ọ bụ na ome anyị tachacha ụfụ. In short, afa nna anyị ga-azaba ụfụ, afa nna anyị ga-abụzi ụfụ. Ya mee nji wee were obi fada, umeala, ịfụnanya na mwute masị ka nkọwakwa ihe ọzọ. Edebugo m ihe ede more than 1 year ago. Ka nkọwa ya ọkachasị n'ebe ụmụ anyị ndị aghọtaghị ife a na-akọ ka fa wee ghọta ya. A na-ebu ụzọ achọta A tupu achọta B. Oke, ka m gwa gị ife A bụ Aso Rock, mana B ikwesị ijizi aka gị mara ife ọ bụ. Mmiri adịghị esi n'ala zolu na-agbago enu. Iche ịgụ abịchị dị, ị na-agụ abịchị dị, ọ bụghị ọgbịchị abịchị adị. Biko na ụmụnne m,
ụbọchị a ga-atụ vootu onye ọbụla pụta n'igwe. Ndị niile enweburo PVC ka anyị wezie ya nọ na fa aghọtaburo ife a na-akọ, so ka anyị gbaa alụfa. Ha ncha kwesịzị sọpọtụ ma ndị nwe onye ọbụla enupụta n'igwe wee tụọ vootu. Ọ ya ajụgbu onwe ya na anyị ga-eje debe aka Nwaologbo bụ busu jee mụnyebe ya ọkụ gbapụta n'ezi na-achagharị anya asị aka ife ọ na-achagharị anya ọ sị na ọ na-achọ ọka ahụ ka ọ pụta mana obe ya na-agba ọkụ. Ụmụnne m, biko ọkachasị ndị na-ekwu ihe ndị a na-ama ntụ vootu, biko banye n'isi gị chee echiche ọfụma, think twice and see what we are talking about. Ekwuchakwana m ka anyị jiriziela anyị gụọ eze anyị ọnụ. Ka Chukwu jike niile gọzie anyị n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ọkụ ịhụla ya bụ ihe onyonyo? Onye ụwa, ị marala na etu anyị si eme ya? Denyere anyị ebumnuche gị bụ etu isi hụ ya bụ ihe onyonyo nke ikiriri ugbu a bụ ihe nwanne anyị nwoke bụ onye ụkọchukwu kwuru n'ọkwa kọmentị ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji kee taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị nke nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma nwanne mmadụ. Udo dịrị unu.